What up, it's your boy Magnito. Abụ m unu nwoke Magnito, onye na-etu My Money Is Mine, Your Money Is Mine. Abụ m onye na-ede egwu, ana m emekwa ihe emume nke ndị bekee na-akpọ rap. Abụ m rapper, ana m agụkwa egwu, abụ m ọgba egwu, na-emekwa ihe ejije. Nọ na njikere maka ikiri ọkachasị mma m n'isi video TV. They let me know. Now she done the waka and she know they let me know. Fresh out. Everything they nyama. First, the advantages are you enjoy the Nke mbụ, uru dị na bụ na ọ ga-eme ka ị bụrụ onye ihe na-amasị ndị mmadụ oge niile. Ha ga na-achọ ka gị na-asekọ ihe onyonyo mgbe dum. Ha ga na-eme gị ihe obi aṅụrị, mekwa ka ị na-ahụta onwe gị dịka onye dị mkpa n'oge niile. Ọghọm dị na bụ na ndị mmadụ ga na-ahụta gị dịka ụlọ ego mgbe niile. Mgbe ahụ ka ha ga-arịọ gị ego ebe ọ bụla ha hụrụ gị. Ha agaghị achọ ịma ma gị onwe gị nwekwara ike ileta onwe gị anya nke ọma. Ụfọdụ ha ga-ahụ gị n'ụzọ wee chọrọ ka ị kpọọ ha laa n'ụlọ gị na-enye ha nri. Nke a bụ nnọọ ihe siri ike nke road and they expect you to feed them from morning till night. So many people see you and they expect you to uplift them from their from where they are to where they are not. You understand what I'm saying? So it's been very, very difficult. One time I was at the airport. O nwere otu ụbọchị m nọ n'ọdụ ụgbọelu, mana ụgbọelu m chọrọ ịba kwụrụ tupu m eruo n'ọdụ ụgbọelu. Ka m nọdụrụ ala, otu onye gbara ọsọ bịakwute m wee jụọ, "Ị bụ Magnito?" Ọ sị na ọ na-ahụ m na igwe Instagram. Amakwa m ihe banyere ihe emume ị na-eme nke gbasara relationship. O wee jụọ sị, "Ka ebe m na-ala?" M sị ya Lagos. Ya o wee sị na ọ bụkwa Lagos ka ọ na-aga. Ọ jụọkwa m ụdị ụgbọelu m onwe m chọrọ ịba. Ka m gwasịrị ya, ngwa ngwa o wee kwụọrọ m ụgwọ ụgbọelu. N'ezie, nke a tụrụ m n'anya nke ukwuu. Otu mgbe ka m nọ n'ọdụ ụgbọelu dị n'obodo Turkey n'ihi na ana m eje Cyprus, mgbe hụ ụmụ agbọghọ ole na ole ha wee tie mkpu sị na nwanne ha nwaanyị hụrụ m n'anya nke ukwuu. Otu a ka mụ onwe m na ha jiri wee rara ụra na họtel n'ụbọchị ahụ. Echetara m otu ụbọchị m na-enweghị ego m ji n'akpa, ejighịkwanụ m ATM kaadị m. Enweghị m ego m ga-eji wee kwụọ ụgwọ toll gate, naanị $600 ka m ji. Mgbe nye otu n'ime ndị na-eche nche $200. Nwanne, otu a ka nwata nwoke a malitere kọchawa m ọnụ wee sị na m dị aka nchichi. N'oge Olamide bịara ebe ahụ na o mere ha mma. Ụdị ihe ndị a adịghị amasị m ma ọlị. Ndị mmadụ na-ahụta ndị na-eme ihe ejije ọ bụ ndị ama ama dịka ndị kwesịrị ileta onye niile nọ n'ụzọ anya. If to say I be girl, my guy go dey do G. And my song selection go be a little bit of jazz and a little bit of Fuji. If I sit down on my own, I just get the beat and I begin to write. Mgbe ọbụla m nọdụrụ ala, ụda ga na-abịa m n'isi. Ka ụda na-abịa, ka m ga na-enweta mkpali mmụọ m, ya bụ ihe ndị oyibo na-akpọ inspiration. Mgbe ụfọdụ, producer m na-ezitere m ụda, nke a na-akpalikwe mmụọ m ga-eji malite dewe egwu. Ọ bụrụ na ụda bụ ihe dị ezi mma, naanị nkeji iri ezuola m ide otu egwu. Ị bịa na nke a kpọrọ relationship beat, Chomsky bụ onye zitere m ụda ahụ. Ngwa ngwa m gere ya ka m bidoro dewe ya bụ egwu. Mgbe ụfọdụ ọ bụrụ na m baa na studio n'ụda, ozugbo aga m eji ya dee egwu. Ya mere aga m asị na mkpali mmụọ na-esite n'ụda. And I started creating something, and if I get money just came up. So I would say my inspiration comes from the dope beats. Money and voila. Yeah, I can work with anybody. Mụ na onye ọbụla nwere ike ịrụkọ ọrụ. Ọ bụrụ na m nọ n'ime ụlọ dịka otu n'ime ndị nke ga-egbepụta ya bụ egwu, aga m enyere onye isi mmepụta aka, ya bụ producer, nakwa duzie ya iji nweta ụdị ụda na-amasị m. Mana ụdị producer ha nwere bụ ndị maara ihe ha na-eme nke ọma. Ya mere, adịghị m enwe nsogbu ọbụla ebe ha nọ. Ndị dịka Mastercraft, Stars on the Beat, ndị a bụ ndị ọ na-abụ nnu ụda ha, ọ dị m ka ha nọghị n'ụwa anyị nọ n'ime ya. Mana producer nke m nwere ikikere ijikọta ihe ndị ọnụ, nke pụtara na ọ bụ eze n'ihe ọ na-eme. Ya bụ ọkachasị mma n'ime ndị producer niile mụ onwe m nwere. It's been the best producer I've worked with so far. South Africa, aka Casper. I will change the way people look at Lagos as the capital of music in Nigeria. Aga m agbanwe otu ndị mmadụ si ahụta obodo Lagos dịka isi ọchịchị egwu n'obodo Nigeria. Anyị kwesịrị inweta ndị na-eme egwu n'obodo dịka Enugu, Anambra, nwekwa ike inweta ezigbo ego na ya. Mana otu ọ dị na Nigeria taa, ọ bụ ihe mmanye na ị ga-anọrị na Lagos ebe azụmahịa dị nke ọma ka ị nwee ike nweta ụdị ego ị chọrọ inweta n'egwu gị. Na mba Amerịka, ọka nke obodo Chicago, enwere ndị egwu nọ na ya
na-eme nke ọma, nke pụtara na ọ bụghị iwu na ha ga-agarịrị obodo New York ịkụ egwu ka o wee daa ụda nke ọma ma nyekwa ha ụdị ego ha chọrọ. Ya mere achọrọ m ka obodo anyị ruo n'oge a onye na-akụ egwu maọbụ onye na-eme ejije gaa n'ebe dị ka Kaduna maọbụ na Abuja ma na-akụ egwu ya na-enweghị ihe nramahụ ọbụla site n'aka ndị mmepụta maọbụ n'aka ndị nkwado egwu. Pressure from the show organizers, the marketers, the media houses to have to come all the way to Lagos. Not like say we keep Mali fresh, cause I ain't really down for all this small talk. I don't know if I have a solution to that, but I would say we need to understand that. Amaghị m anyị nwere ọsịsa nyere nke ahụ, mana aga m asị na anyị ọkachasị ndị nkwado egwu kwesịrị ịhụta na anyị kwesịrị inye ndị emume ochie maọbụ ndị emume iwu ejije ugwu nke ruru ha. Ị gaghị abụ onye nkwado emume maọbụ onye na-edo emume n'obodo Port Harcourt wee kpọọ ndị ejide nọ na Lagos ma hapụ ịkpọ ndị nke nọ na Port Harcourt bụkwanụ ndị nwe ala. Ya mere ha kwesịrị inye ndị ejije nwe ala ugwu nke ruru ha tupu a na-enye ndị ọzọ. So they need to put those people on check first before they begin to holler at people from Lagos. That's what I think. Gold would have given you my Jeep that Adekunle sold. Thank God that there's a rapid growth in the Nigerian music industry. Ekele m Chineke na enweghị ezi ọganihu n'ụlọ ọrụ na-ahụ maka egwu, nke mere na onye na-akụ egwu nweziri ike ịmata ka esi ere egwu ya ọbụla dị na mba ụwa niile. Ahịa ndị dịka iTunes, Spotify na Apple Music ga-enyere gị aka ịma ka ndị mmadụ si ege egwu gị nakwa azụ ya. Ọ dịghịzi ka mgbe ochie anyị ga-akụcha egwu nye ndị alaba etinye na CD, o nwere ka ha si wee ree ya, ole ha rere ị gaghị ama. Taa adịghị m agụnyezi ahịa ole m rere na CD, kama ndị nke erere online ya bụ n'igwe ọlọrọ ọhụrụ bụ ndị nke m maara bụrụkwa ndị eji akwụ m ụgwọ. But now CD sales don't even count anymore. It's what we see online and the numbers we see that we get paid for. Grow up. If you want to be successful, at least make you go work. We're still in the process, but I would say we've really grown very, very fast because anyị ka na-eto, mana aga m asị na anyị emego nke ọma otu ọ dị taa. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na a na-akpọzi anyị na ntụrụ ugo Grammy nke mba Amerịka. Egwu anyị ha nọzi n'ime otu n'ime egwu ndị dị elu eji eme ọnụ na mba ụwa niile. We have our videos, we have our songs being like the top 10 songs on Apple playlists in the world. So I think we're growing very fast. It's the money, and voila, mula. If to say I be girl, mama can go to sell.